Ashimonyo ọwụla mụrụ nwa ya zuji n'ihi na nwa bụ ihe ukwu bụ gị mụọ nke gị zujie ọ mụrụ nwa zụmanụ nwa ya o nke ọwụla mụrụ nwa n'elu ụwa ka kpara zọnụ ya o nne mụrụ nwa biko zọla m nwa ka kpara zọla m nwa taa n'ihi na nwa bụ nwa mụrụ amụ nne mụrụ nwa biko zọla m ka kpara zọla m nwa nne mụrụ nwa biko zọla m ichemle nne mụrụ nwa biko zọla m oerekwente ịmama na nwa bụ ukwu ebe kpacha jụrụ nwa o so monkey no fine ịmama like am sọ onye ọwụla mụrụ nwa n'elu ụwa kapara sọnụ nwa n'ihi na anwa bụ ukwu ụmụ oherele ekwela maka ma mekwuo ịtụkpolo nnukwu gị ya ara tụzọla gị ọnụ ka zọkela nwa na pụkpọ ka zọ n'onwe mụrụ amụ onye dị ka chi ezike nne mụrụ nwa biko n'ụzọ kela nwa Chimampa Odeka Nnewa nne mụrụ nwa ka zọkela nwa nne mụrụ nwa biko zọ anyị ekelekwala ezinne n'ihi na anwa nwa mụrụ amụ nne mụrụ nwa biko zọ nwa sabọkụrụ mafụmokoro nne mụrụ nwa biko zọ nwa chifomemgbe ochile nne mụrụ nwa biko zọ nwa chifakusinachi na anwa Nze Chima Chinaka oke osisi one of Mbano iwe nyere mma confidence nwa let's make a little committee sacrifice ọmụrụ nwa zụmanụ nwa ya o anyị ekelekwala Rafael Ude ashịmọmụrụ nwa zụmanụ nwa ya o ndarịma achọla m n'omenechigbo Emeka onye eze onye ọma mechi na-eje mba ewe Ilochis Zunwa onye ọwụla mụrụ nwa n'elu ụwa ga-akpara zọnụ nwa anyị na-ekelekwa Alochis nne mụrụ nwa ka akpara zọkela nwa o onye mmadụ nne mụrụ nwa biko zụọla m nwa Chibran Chukwueke onye Mechi Uwere ịkrakama nne mụrụ nwa biko zọọ nwa ka akpara zọkela m nwa nne mụrụ nwa biko zọọla m ụwa dele nne mụrụ nwa biko zọọla m uche boko marị mmadụ ịmakwala nwa bụ ukwu onye minista anyị ekelela Ojikonye Bread awa mụrụ nwa so Chairman Committee of Friends Owerri Branch ebe kpacha jụrụ nwa o onye ọwụla mụrụ nwa n'elu ụwa ka kpara zọnụ ya o ịmabụgo nne mụrụ nwa biko n'ụzọ kela m nwa okorobịa nnazi anwa bi anyị ekelela Managing Director Jaraman Nigeria Limited ụmalụ werele anyị mejenu ebe ka anyị o nne mụrụ nwa ka kpara zọkela nwa ka kpara zọnụ nwa na akwụkwọ na nwa bi nwa mụrụ amụ nne mụrụ nwa biko zọla m ka kpara zọla m nwa nne mụrụ nwa biko zọla m iche nne nne mụrụ nwa biko zọla m nwa sapọtụ nọle ịmana agba ukwu Bipes Mr. Owepol anyị ekelelo ọ ga-adịrị gị na mma onye ụmụnye chi Owerri Landlord anyị ekwela m ekwu n'elu ụwa onye ọwụla mụrụ nwa n'elu ụwa
sọkịla nwa ịlana gwa bi ukwu Ezinne Ezike onye kụrụ mmiri abọrụla ya onye jide onye jide ọma ya rị mma o onye ọbụla mụrụ nwa n'elu ụwa ya ka kpara sọkịla nwa n'ihi na nwa bi ukwu asịmọnwụ Kristian ule enti ị na-anụ n'olu m asịmọnwụ onye ọbụla mụrụ nwa n'elu ụwa ya ka kpara sọkịla nwa kọbịala agbala nwa bi ukwu chifapụ n'ekele nne mụrụ nwa biko chifapụ n'eke nwoke ọma kapara sọkịla nwa o nne mụrụ nwa biko sọkịla m nwa ịmakwala nwa bi ukwu kamakela nne mụrụ nwa biko ọnya bụ bide kele ọchị na nwata meji mọ chaba ụmụ fum yut anyị ekelela Evergreen Club of Nigeria Owerri branch. o nwere ndị sọm ha ọma n'elu asịbụbu akabọwe ya nwa aka ka ịkpa ya okwu ịkpa Anyị ekelela ndị Masters Club of Nigeria Owerri branch. ịkpa emegbula nwanne gị ejila ugbe borumo ejikpala ugbe bomo onye jila ugbe bomu onye jikpala ugbe borumo onye adịghị mere ya chikpa m ejila ugbe bomo onye adịghị ọ na-emere m chikpa m ejila ugbe bomo onye jila ugbe bomu onye jila ugbe bomo onye jila ugbe bomo onye jila ugbe bomo onye adịghị emere ya chikpa m ejila ugbe bomo onye adịghị ọ na-emere m chikpa m ejila ugbe bomo ejila ugbe bomo n'ụwa m nọ ewe ogbo ọkpọrọ ka ọkpọrọ ka ọkpanụ yi ejila ugbe bomo gbaka gbanwe ya nwee aka gị kpanụ ya okwu ejila ugbe bomo ejikpala ugbe bomo ebupụla m ọrụ ihe mmere ego onye adịghị ọ na-emere chikpa m ejila ugbe bomo ewe onye adịghị ọ na-emere m chikpa m ejila ugbe bomo onye jila ugbe bomo ejila ugbe bomo onye jila ugbe bomo gbabara onye jila ugbe bomo onye adịghị emere ya chikpa m ejila ugbe bomo onye adịghị ọ na-emere m chikpa m ejila ugbe bomo Nke Kisu Agbaka Okesi. iwe onye mma echiche chere bụ mmanụ ọnwụ n'otu ụbọchị ewe onye dị mma na abalị emebi ibe ya ahụ enwe ikiri ya mma iwe mebi ibe go iwe mebi unu nwanne gị kapụra anyere nwanne gị aka si m onye mechile ewe onye adịghị emere ya chikpa m ejila ugbe bomo onye adịghị emere chikpa m ejila ugbe bomo onye jila ugbe bomo ejila ugbe bomo onye jila ugbe bomo gbakọrọ onye jila ugbe bomo onye adịghị emere ya chikpa m ejila ugbe bomo onye adịghị ọ na-emere m chikpa m ejila ugbe bomo Anyị ekelela ndị nne na atọ United Cities Owerri branch. ịgba mma bụ ndị mana pra gị karịwa Chief Epitos emeghara nwafọ umoye imerie Chief Emmanuel Laperi one of Pentecost iwe onye mma ejikpala ugbe bọọlụ mo ebupụla m ọrụ ihe mere go Eze Ben onye adịghị emere N'ụzọ chikpa m ejila Ezekwu Obodo one of Amara. onye adịghị ọ na-emere chikpa m ejila ugbe bomo onye jila ugbe bomo Yes, please. ejila ugbe bomo onye jila ugbe bomo
Shikwa mejinugbe bobo onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bobo ejinugbe bo Next place is ịma bụ ngoti kekere gbadịda obo akpọrọ ka ọkpọrọ bọkwanụ ejinugbe bo sakana omegide nwanne ejinugbe bo rọbebi ndọma meje mọnụ ejinugbe bo alụla kpọ ndọma meje mọnụ amawese ndị mụrụ mabụ ndoyi ejimewe okorobịa ụlakọ ndọma meje mọnụ ụlakọ dọtasị ndọma meje ejembaye ewe na-aba nwanne dadaye shosho amarana chifoshimiri adata wanụ ụlakọ echifalugbe bomuwe echifalugbe bomo onye adịghị mere ya yi Shikwa mejinugbe bomo onye adịghị mere onye ahụ echifalugbe bomo onye jinugbe bomo ejinugbe bomo onye jinugbe bomo ejinugbe bomo onye adịghị mere ya yi Shikwa mejinugbe bomo onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bomo Barrister Chris Kocha Chief Agụchebechima Chief Biko Wafe Emebi Ọwafu meme Emi Ndemma Biko Nwekọ mara mma onye ọma ejemọnụ ejinugbe bo Okorobịa ụra ekelela m Agụchebechima Biko ejinugbe bo ejikwanugbe bonumo ebuna mọrire mere go onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bobo Ọdara iwe eje nga onye adịghị ọ na-emere m nwanne Shikwa mejinugbe bobo onye jinugbe bonume ejinugbe bobo onye jinugbe bonume mọrọ ejinugbe bobo onye adịghị ọ na-emere ya Shikwa mejinugbe bobo onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bobo Chifudelisa meshi onye ọma ejeje mba ejinugbe Chief na lọd ya Custom officer onye ọma eje mọnụ dada emile Aunty Rosita nwaanyị ọma eje mọnụ onye ọmarị mma ejinugbe bo ebupụla m ọrụ ihe mere go onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bobo onye adịghị ọ na-emere m onye ahụ ejikwanugbe bonubo onye jinugbe bonubo ejinugbe bobo onye jinugbe bono makọrọ ejinugbe bobo onye adịghị emere ya Shikwa mejinugbe bobo onye adịghị ọ na-emere m Shikwa mejinugbe bobo ejinugbe bobo ejinugbe bobo Austin Peter ejinugbe bobo wafọ ụgbọ ejinugbe bobo ichemle onye adịghị emere ya Shikwa mejinugbe bobo onye adịghị ọ na-emere m onye ahụ ejinugbe bobo onweghị mere nwa His Royal Highness Eze Joseph Obididi ime mma Ọchụdowan of Amere iwe onye ezi gbanwo ịgba eshuka amamụbashemendo emelelu n'uwe enwe mmena gbamụbashemendo emelala n'uwe enwe mmena gbakela mụbameshemendo emelelu ndema enwe mmena gbamụbashemendo emelala n'uwe enwe mmena Chidindu Yesike enwe mmena Mabụ nke kelelo ịgba The next place music asụmọbụrụ egwu ya chịkwa ka bụrụ onwe ya na-eje ndị mmanụ sị mma bụ njọ mamụkpama eshemo mmelenu ndị ma na-ekpe mme mmenala n'elu ụwa taa ndị ma na-ekpe mme ahụ gbamụkpa nsheme ndụ ụwa mmelenu ndị uwe ekpe mme gbanụmụkpa nsheme ndụ ụwa emenala ndị uwe ekpe mme kama mamụ
mo ba shemento ebelelu do ewembe ao ma mo ba shemento ebelara do ewembe ao ama mo ba shemento ebelelu do ewembe ao ma mo ba shemento ebelara do ewembe ao wona wunu dende elo wani biara biano wa o wona wukone ani biara biae emechani kapanana wani biara biae amara na mo pa meshemo yare de manuma ngoma yiro ni me o gba mo pa shemendo emelelu de mane pemme a takela mo pa meshemendo emela la tu epemme kama mamo pa shemendo emelelu de epemme ao mamo pa shemendo emela la tu epemme ao mamo pa shemendo emelelu de epemme a mamo pa shemendo emela la tu epemme ao Peter upamana Badaba Ide Patrick, Ezekiel. The next place, Ezekiel international musician. too much money Abo kekelelo. ekatrakacha too much money onye amari male okorobịarị mmanụ lakọ amaghị esese ndị ọmale onye mishi mmebole emeka onye sikwa ejela mụ n'ala gbala ndị ọmarị mmanụ chifabu neki onomabeje mọnụ enyi ma mara na mụ ma mecheme o yara ịkpande mmanụ mma anyị nọ n'ime ya o Kamu pam shemendo, melelu tu eme a, mamu pam shemendo, melala tu eme a, amamu pam shemendo, melelu tu eme a o, mamu pam shemendo, melala tu eme a o, kakela mu pam shemendo, melelu tu eme a, mamu pam shemendo, melala tu eme a o. Amaka, Eze Nanyere Eze one of Ivory. Okay, the one of them Gopala. Anyanwụ tutu. Chief. Iko ha one of them Gopala. Oso. Wasa de wano. Ababa mba meme o. Enter Friends Club of Nigeria. Yare mande manuma. Ndamani roni mea. Nabuka mamu pansheno. Melelu de mane pemme a Kwa mo pansheme Eme pala tu epemme a Ama mo pansheme Emelelu de epemme a Mamo pansheme Eme lala tu epemme a Kakela mo pansheme Emelelu de mane pemme a Mamo pansheme Eme lala tu epemme a Sinnewa marabia nyekele lage Traditional Prime Minister Obodo Dibia Ọmala menibia Onye mere na mwọba n'elu ụwa aka mechepuka ya Ukobala bụ bakalukwu n'ibe mo Bakila na badobi mo Sulu nwọpara ya Godin nile Amapa mụba meshe mo Ama mụba shemendo Emelelu duwe ememe a Mo ba shemelo, emelala du eweme ao. Kakela mo ba me shemelo, emelelu emale peme ao. Mo ba shemelo, emelala du eweme ao. Ese Festus Odimegu, ese buruburu one of us. Omre ndeso manelo, Buruburu. Mwa ndesisa aiga na peshi. Okweshi, buka buka show ni. Big Boys Club of Nigeria. Anyekele Lanowere branch. Ama wane marema anye beshela agama mi bebu wane remma na mo ama wane marema imona anye beshela agama mi bebu wane remma na mo
ekelela Chinedu Anyanwụ ọnwa chairman anyị na Beatty Boys of Nigeria. Onye mma. Sape Nwaọgụ secretary Boys Club of Nigeria. Ekelekwa treasurer anyị nke Patrick Ezike. Onye kraka the best place. Ama nwanne marima nwanne mechi na-eche mba ya. Onye ụtata mara ni o. Ama nwanne meshekwala. Ama nwanne marima mma o. Anyị emeshela aga ma mmebu nwanne me mmana bo. Ama nwanne marima o. Anyị emeshela aga ma mmebu nwanne me mmana bo. Ewuchi Iweze, Nwanne me mmana bo. Boys Club of Nigeria. Ebe mmana bo. Elu anyị nọ n'ime ya. Okoro kana se toma meje monu na. Oshimchim na meje. Okoro do bi deze na ekele la mo. Ama nwanne mu. Oja to mu ore bala ma. Reality studio. Kama mi mebu nwanne ekele bala ma. Nwanne iru bana e. Kama ama nwanne ma o. Aye meshela kama mi mebu nwanne me bana o. Ama nwanne ma o. Aye meshela akama mmebu nwanne be manabo. Abonko Group of Companies. Anyị ekelela nọ anọkwute mma. Ipa Yebo were ekelela mo. Otingo nwa mama. Aloshi ekelela mo. Ekelekwa Patrick Ajola ma so Ezike. ibo mo kamare male. Okoro da lo nicha do ibe kelela go. Raka. Okuru ya chali. Yana munye yana. Aye. Lala Mrs. Onyoma meje manu. One Mrs. ya Auntie Rosita Manyoma no ma o. Igolo nwa. Omo ma asaru ekelela. Anyị ekelekwa Dr. Mrs. Ama Kema nwanne maremma nwanne meji na-eje n'mba. Anyamare mma. Iragama mi mebu nwanne me mana o. Ama nwanne maremma o. Anye mejela agama mi mebu nwanne me mana